ndebe anyị bịakwanụ ka unu nụrụ ife na-eme n'ezi agụrụ otu nke dị na Anambra steeti. O wee bụ na unu anụnwa unu fụrụ na-agba ọkụ bụ ndị yutu nwunyere unu anụnwa ọkụ na-akọwa na onye nwe unu anụnwa bụ High Chief Chinaka Udalụ, na nwoke anụnwa bụ onye ogwu ego na ọ na-egbu ndị mmadụ, na-ele anụ ahụ ndị mmadụ, na-elesi dibịa anụ ahụ ndị mmadụ, na ife o ji wee mere aka ọrụ bụ ide egbu mmadụ wee na-ele anụ fa. Bịakwanụ ka nkọrọ unu ka o ti wee mee n'ọkwa ife nnụta ka nna akọrọ na anọkwa m ebe ọ nọ wee mee allegedly wee na-akọwa na High Chief anụnwa unu na-afụ ebe anụnwa na ife o ji wee mere aka ọrụ bụ ide egbu mmadụ, na nke lapụtaziri ya kịta bụ na-enwere otu nwoke nwa na-agba ọkada afa ya bụ Samuel, andị na nwoke unu na-afụ ebe a na o nwere ndị otu ya na ya na-abụ na ayi egbu mmadụ ya na fa nwee grupu, andị na grupu fa ahụ na fa agbalụ ndụ. Nwoke a wee gwafa na onwe onye mekata wee pụta otu mgbọsi wee kwuo ife fa na-eme na onye ahụ na ọya gwọ ya ji na ede nya na ọya gwọ ya nya na o mesịa ya ife na oyi ekpukwu m isi na oyi ekwu okwu ka unu wee na-anụkwa ndụ agbalụ. Wee na-akọwa na nwoke unu fụrụ ebe a na otegokwa o bidoro wee tọwa mpụ anụnwa unu fụrụ ọ na-atọ na enweghịkwa nke ọdụghọ na ya, n'ọdụ n'izu oshi, n'ọdụ n'igbu mmadụ, n'ọdụ n'ịtọ ndị mmadụ, n'ọdụ n'ịda adakpo ụmụ agbọghọ n'ike, na ọ na-adakpokwa ma ụmụazị erubeghị ife eji nwaanyị eme n'ike. Na-enwelu mgbe ọ dakporo nwatakịrị nwaanyị onye nke dị 16 years wee jide nwatakịrị a wee kpọwarịwa unu mana ife na-ekwu wee na-ala nya bụ nwatakịrị nke bụ na ọ labara ya lasịa ya, wee kpọkwa ndị otu ya na ya na-alụ ọrụ wee sịkwa fa na fa dakpokwa nya bụ nwatakịrị n'ihu ya ka fa labịa, wee sị na ife ọghụ bụ na nya bụ nwatakịrị kparịrị ya, wee sị na ka fa na-ala nya bụ nwatakịrị ka a na-agba nya bụ nwatakịrị egwu ọlakịrị pụtụ a na fa ji foonu fa wee na-evidio nya bụ nwatakịrị fa na-ala wee were na-evidio ka fa si wee la nya bụ nwatakịrị mbụ ya na ndị otu ya na fa vidiochara ife niile anụnwa wee sị na onye ya emekata wee jekpee fa n'aka ndị uwe ojii ife fa na-eme n'obodo na onye ahụ na ifefa ya eme ya na ọ dịghị ịka akọ. Wee na-ajụ ya gịnị ka nwatakịrị a mere iji wee gba ya egwu ọlakịrị pụtụ wit ndị otu o sị na ya bụ nwatakịrị ahụ anụ ife na ya bụ nwatakịrị enweghị ugwu na o nweghị nsọpụrụ na ọ kparịrị High Chief dịka ya ịnụkwa. Iwee jide nwatakịrị dị 16 years nwa mmadụ iwee labịa alasịa, iwee kpọrọkwa ndị otu ndị ọrụ iwee jidekwafa wee na-ala. A na-akọwakwo na-ejidegokwa ndị ya na ya na-alụkọ ọrụ anụnwa na High Chief unu na-afụ ebe a kịta na ọnụkwa na mba ọsọ ya ka m ji wee tinye foto ya ebe a sịkwa na ọgbanago ụzọ Lagos kasị n'ọzọ Benin Republic. Wee na-akọwa na ife kpatara o ji wee gbunya bụ Samuel a na-ekwu maka ya na onwe mbọsị Samuel bụ ya na ọkada wee bujee ya ebe High Chief anụnwa sịrị ya bujee ya wee nọrụ n'ihu Samuel wee gbuo mmadụ ebe ahụ na nke abọdụ nke na ozoro ezo na sinsi ahụ o ji wee nọrụ n'ihu Samuel wee gbuchaa mmadụ na ụjọ wee na-atụzi High Chief anụnwa na o nwere ike Samuel ejekọrọ ndị mmadụ na ogburu mmadụ ma ọ na-egbu mmadụ na ife nwoke a meziri gboo. O wee jekwuru ndị otu ya na ya na-alụ ọrụ wee gwafa na fa lata Samuel na bie na fa gwa Samuel ya bịa na o nwere ebe oyi ebujefa. Ndị ahụ wee kpọọ Samuel na fonu, Samuel wee buru ọkada ya wee ruo ebe ahụ wee nọrọ na be nwoke ahụ ka ama m ebe ọma na-akọwa na obe nwoke a wee chochie Samuel aka mbụ ndị ọrịa si chochie ya ọkpa wee nọrọ n'ihu ebe ahụ wee gbuo Samuel wee gbujikọla aka na ọkpa Samuel wee jee lesi onye dibịa nwanụ wee buruzie ahụ Samuel wee jee nyie ebe nwa na fa jikwa fonu Samuel wee na-achọzi Samuel achọ. Mgbe ndị udo ya achị ji wee batazi na ya bụ okwu ka ndị udo ya achị mebere nyocha na nzacha wee na-achọpụta na nwoke unu na-afụ ebe a bụ ogbu aṅụ ọbara n'ọkwa na ogbukarịkwa nwoke anụnwa n'Enugu steeti na ife ọ na-egbukwa bụ mkpa ya wee sị na ọ bụ High Chief amahụ na onye oshi na-anụ ahụ ndị mmadụ ka ọ na-ele. Nke bụ na ndị udo na-achị na-akọwa na-ejidegokwa ndị otu ya mmadụ na-abụ na High Chief unu na-afụ ebe a na ọdụzikwa ka ọ nọ Lagos na-akpọ nọmbịa na ivun na ndị ọrụ ya na ya na-alụkọ ọrụ na-eji fon nọmba fa wee na-akpọkwazi High Chief a odukwa ka otufugwe fon ya ma na-akaji mmadụ na-abụ kịta anụnwa na kọstọdị ndị udo ya achị nọ ndị nke a bụzi ndị nọ wee na-asa asịsa ka fa si eje ka fa si ana ka Chief anụnwa unu na-afụ ebe a si wee gbaa afa ndụ wee gwafa na ife niile fa na-eme na ife niile fa na-alụ na o nwekwa onye ya ekwu maka ya. Wee na-akọwa na High Chief unu fụrụ ebe anụnwa na-atụkwa ya egwu na befa na o ji ife gbasalụ ịgwọ ọgwụ wee na-eyija ndị mmadụ igbu mmadụ wee na-ejija ndị mmadụ na ivun na ọgwalụ ndị kọmuniti fa na onye ya emekata wee pụta otu mbọsị wee jee kpọrọ ya polisi
wee kwuo alụ niile ọ na-atọ na ya bụ kọmuniti na onye ahụ marụ na mbọsị ahụ na nke ya agwụgo na-aya kpochapụ ezinụlọ ya ọ bụzikwa na Anambra steeti ka a sịrị nke a na-eme bikonu n'ọnyanwa ka ejideziri mmadụ na-abụ ndị yutu obodo anụnwa wee were iwe n'ọnụ ma wee jee na be ya maka na nwoke ahụ nụfụrụ asịkwa na ọgbafere ugwe wee mụnye ụlọ ya anụnwa unu na-afụ ebe anụnwa ọkụ ma hapụ unu ka unu gelu ife ndị mụnyere unu anụnwa ọkụ kwuru amakwa na fa ya etighị ya na copyright mana gee na ya ka unu n'ifefa kwu na fa na ebe anụnwa wee na-asị n'ọnụ ọha chifu anụnwa unu na-afụ ebe anụnwa dị ife na nwoke a bụ ogbu aṅụ ọbara na ọ na-ele anụ ahụ ndị mmadụ na ndị kọmuniti ahụ na onye na-efu echekwa nọ ndị ntọrị mmadụ ma nọ ndị Fulani na amahụ na nwoke a na-egbufa na-elesi ndị dibịa fa wee na-agwọrọ ọgwụ na ife nwoke a ji mere aka ọrụ bụ ire anụ ahụ ndị mmadụ ọpụta ọ na-azụ ori ego na ụkọ ego ọ na-efe ego na ụkọ ego na ivu nnọọ nwere egwu ndị na-akụ egwu ji wee kụrị na-etu ya afa na-etu ya oke afa egwu ahụ ma kponye nwuri unu ebe a amanọ ntị ya na kọmentị ka unu je gee na-etu ya afa ori ego na ụkọ ego onwekwu dịka afa etufọghị ya na ya bụ egwu unu amakwa ife bụ na onye na-akụ egwu kponyere afa mmadụ unu mara ife ọnụ ụdịka ego onye ahụ nwere na ụdịka pawa o nwere and ọ bụkwa na high chief ọ bụrụ na iche ịga nya bụ egwu biko ya afụ ya na Telegram ka unu jee gee egwu eji wee kụ ka hapụ unu ka unu gee ife ndị yutu gbara ụnụ anụnwa ọkụ kwukwa n'ebe a aka m ya ewetara unu more update mmadụ na-abụ nke ejidelu ka unu nụkwa na asịsa fasalụ Youth action ọnọchi na-akụdala na-eme kidnapping ogbuo mmadụ ọha dị overlappers ya onye ga-abịa ka isu ọkụ we are not happy angry youth anyị ka isu onye ọkụ ogbuo mmadụ overlappers ya ọ na-azụ ọmụ ọkachie na agụleri na-egbu ndị mmadụ na agụleri ma ndị nteje ma ndị mmụeri nye ga ka isu ọkụ ụwa youth